Ozuzu abalị abụọ achịkọbara nke bụ ministri na-ahụ maka ahụike na Anambra steeti chịkọbara ya maka ndị ọrụ ahụike ha iji mụta etu esi egbochi achịkwa ma na-ebelata ọya ndị anaghị efe efe na steeti abịago n'isi njedebe n'Awka bụ isi obodo Anambra steeti. Ya bụ mmemme were ọnọdụ n'ogige ndị Nigeria Medical Association dị n'Awka bụ isi obodo Anambra steeti. Chibuzo Okoye ga-akọlugo aka n'isi. Mgbe ọ na-enye nkuzi n'oge ya bụ mmemme ka onye Director Nursing Services Anambra State Hospital Management Board Oriakụ Adaobi Ezani mere ka mata na ya bụ ihe nkuzi gbadoro ụkwụ n'ọrịa nke akpọrọ diabetes na nwanne ya bụ hypertension. O mere ka mata na ya bụ nkuzi bụ iji mee ka ndị ọrụ ahụike mara ihe niile ha kwesịrị ịma n'ebe metụtara ka esi eneta ndị na-arịa ọrịa hypertension na diabetes anya ka e wee nye ha ọgwụgwọ bụ ịgba. Mgbe ọ na-enye nkuzi ka onye consultant cardiologist nke si Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi bụ dọkịta Chukwudi Nwagbara mere ka mata na ọrịa ndị ahụ anaghị efe efe bụ ndị na-egbu mmadụ ngwa ngwa maka na ha dị ekwu na ha abịago maọbụ nwee ha na-eme n'ahụ iji gosikwanụ na ọ batago mmadụ n'ahụ. Dr. Nwagbara gara n'ihu mee ka mata na ọrịa hypertension na-ebu agha megide obi nke oyibo kpọrọ heart attack nakwa ime ka mmadụ kpuo isi eke ma kwuo na ọrịa ahụ enweghị ọgwụgwọ. Dịka dọkịta Ejike Okonkwo onye sikwa Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi si nye nkuzi nke ọ kpọrọ mara ọnụọgwụ unu ka o nyere ọrụ ahụike ahụ ebe metụtara ịmara ọnụọgwụ mmadụ one nọ n'ime ime obodo na-arịa ya bụ ọrịa hypertension makwa diabetes iji mee ka o nyere gọọmenti aka ịkwado ọfụma maka iji na-enete ha anya mgbe niile ya na ịmapụta ego kwesịrị ekwesị iji wee na-egote ọgwụ eji egbochi ya maọbụkwa na-enye ndị mmadụ nkuzi iji hụ na ya bụ ọrịa nara kpamkpam. Site n'Awka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.